Ya agba ino nkiti setu afuba. Odere ka ma agba nkiti we fuba. Ọ na gị nọ n'action since n'ime. Anyị nọ dis action n'ime onye na-apụ na-arapụ ya nwaanyị setu nwa na-apụ. No, not even a kiss. Ọkwa mụ na gị nọ n'ime. Nsị gị ka nje weta ya na-apụtakwu. Can I get a kiss please? I need him kiss. Okay. Ofu nsusu. No worry. That's you. Thank you. I'll come out soon, okay? Okay. I'll be back. What can I'm going to be go. Mba, be. I'm going to kita. Kita kan lutelebe. Anu kwa monu mmadụ onye mama fani. Hey. No more for ife me. Maggie? Beda la bia. Sama n'ihi n'anya. Hey! Maggie, ke onye na-eme na compound anyị. Akwa nwere compound anyị. Ihe na-eme nke a na-agbazi m anya ghara. Maka chukwu ihe mụrụ ngodo o mene m anya ma arịwa ka anya gị. Hey! Uno kele ihe mere nụ. Maggie, ihe makwa ihe anya m hụrụ da. Anọ m n'ime ụlọ. Ya dị m ka ọchị kpagam dị ka ọma mere kpagam. Mana bịara ke mamịrị ya dị ka ọ ya akacha ntị m aba n'azụ ụlọ nga aka agba isi ya. Anyị nyerela mamịrị. Nwunye gị na-apụtawo. Ụkwụ dị m ji elipụtara n'ihu tankị nga atị. M leti anya. Ebe ke nwe ihe m hụrụ. Ị hụrụ nnụ? Maka gị nwe ihe m hụrụ. Ahịa mkpughe na sọ ị hụrụ nnụ. Nwaanyị Anambra na nwaanyị ike aya kata. Ma nwokorobịa ọcha na ọ kpọtara nga. Nwaanyị onye Highlander. Thank you. Ukwu Highlander. Ndanga. Say na Imo. She na ọkpọkọtara ndị compound. Say onye ọbụla were nwanne ya nwoke sọrọ ya nsọ na onye mma ọ nọ na agbụrụ ha. Mma ya o jikwa wụrụ agbụrụ mma. Mba ya wụrụ agbụrụ mma. Onye jikwa nwanne ya nwoke ezere agbọ. Na nwunye nwoke ahụ na ọwụ ya wụ ọkacha ibe. Anyị nọkwa ka mgbe esiwe na-ele ha na-abụ. Makwa ya ka m bịara gosiri nga. Leti anya ha abụọ pụta na dọ. Nwatakịrị nwanyị ahụ nwamba asị kwụrụ ọnụ ote kwụlaga nne n'ọnụ ote ya ada ma nwụọ Ọrụ na-agba. Nwa kai. Maggie, ịkụrụ m aka ntị? Arịrịọ gị aka. Emere gị keres. Eromansịrị gị imo. Chirekwu, sa agba gị nkịtị. Ote eru. Ụjọ tụkwa gị. Agba gị nkịtị gị awụrụ afọ ọnụ n'ote a. Ujulaga m n'ọnụ. Ilekwere m anya. Hụ sọ mụ na ga nọdụ na the same class. Mụ na ga nọdụ na the same class. Ma ọbụla dị ihe ọzọ hụrụ ga-ele nwa contentless ma. What is all this? What a mess. Makwara ịwa anụ ọcha. Nwere na ịkwachi inwe joy na ndụ gị. Na dịkwa m ha ka m na ihe ụmụazị ibe gị nọ nga were asị na-anawa nkịrị a na-eri ha nkịrị under lies. Were asị ote mere bed of roses. Mbịa ga-asị inye gị n'anya chịchara gị nna m ya from my heart and in my heart. Gị were aka tere ahụ ome n'ihe na ya da akpọ. Wara na agbago. Mụ na go owukwu. Maka na ụgbọ ma na rush ma rush. Then they rush me pass side hoto m wine na rush ma police. Onye na rush go. Na them they rush me. Na mkpara anya ego go. Ka na rush go. Aba mkpara anya ego m. Mụ na ụkwụ n'otu mụ na gị ga-eji anọ na the same the same class. Contestant number 2. Ya ka tipas gị ga-echewe chi ihu. Ma tagan iwu Chineke kere m nọ ọmịsị Chukwu ke mpịala lom ibira be ejem ọgụ Chukwu kere m nọ ọkwanye ya ha kparịwa m ịṅụde moto ekebe m nọ kecha mgbu nwụrụ ụmụazị be m eke hotel ha akwụrụ zam kem gị ke m nọ pịala lom onye kwupụta ejem onye ntapụta ejem maka Chukwu nwe si kelụta dịrị ka m nọ
I'm a wagon na scarcity m do fuel Nigeria had them bo them you. Nat? Imo? Huh? Lala. Lam. I got one age. Chetekwe ego ahụ nna na m last week. Inwe ike iwepụrụ m ya n'oge anọ. Kama Mana Imo, kotu ke ikpukwa. ele ihe m na-eyi bụ mbụ overall. Adị m eyi gown. Maka sọ na ọbụla nwere class. Onye ọbụla wo onye ọrụ ihe ọbụla ị na-arụ akpụrụ ọrụ ị kwesịrị inwe pattern nwee root na mụ na gị bịara nga epush baro awụdị ya awụ na amawọdụ m what to wear and when to wear it ihe m wee corporate baro pusher awụdị m ụmụ ruru atịtị ma ọ m na-ebi otu m na-akwa baro mgbe ọla m gafere ụwa niile amara demie na ahụ demuri demie baro pusher no family anyị ha iwu ndị corporate ka mgbe anyị wụ ụmụazị ihe ejiri zaa anyị zagide anyị nnọọ anyị too so we remain under it. You got to go? So ma alawa echinu ekwego anyị nara m last week iwepụtara m ya Ikpo suit na-achọ ya na ego. Elukwego m nara gị, ekwe m na-enye gị. Suit a ikpo. Imo. Ngwa na ebe iso corporate gịnị? Baro pusher. Ka ọ dịwara m. ahụhụ emejisele gị oyi iriela ahụhụ ote rie na kpọfụ rie na blade rie ihe niile akpochiene gị ọchị you don't think a human being because okwu ikwuru ngụ ugbo ọwụ na ọwụ onye nwere ndụ n'ime ndụ ya the way you should have reasoned would have been a way ọ ga-awụ gị represent all your constituency amara na ịwa na autopsy mana ote m chiri hụ ya ahụhụ karịrị gị n'ime anyway I'm on my way to my home. Kwuo nnọọ ihe ọbụla gbasara gị. Kwuo nnọọ ihe ọbụla sọrọ gị nnọọ maka na agbara gị nkịtị ka ị bịa nnọọ usoro anyị na-eme ha imeghe ebe a. Ifile nnọọ right gị egwu onye ọbụla ihe ọbụla ị chọrọ akwa ya. Ọrụ mma. Anyị ga-enwe. Ahụhụ ajọka. Lawa nnọọ. Mgbe anyị nwere o ahụhụ na-emekwa mmadụ ya na-eme ka onye ara. Uwe. Ya ole gị na-emechi ụzọ ahụ ị gada agbalarị gị Chineke biko bịa kpọpụta nke ahụ ọsịsọ unu na-emechi kichin ịkpa aka ị na-ejechi nwechi ka izi ntegharị ọcha anyị bịara n'ụgwọ ọkụ nya ya ego ọkụgụ 2020 naira ka ị ga-apụ ya maka Chineke ọkụ gị ụba ifopụ ya onwe mgbe anyị na-enwe ọkụ anyị na-enwe ọkụ na ya ada fachikọtụ ha kọtụ ọkụ Fachikot, let them cut. Fachikot, when by the fair walk on a yard. I'll make you jam on it. You read to Quagono. Woko Tunqua. Woki te pot uni. Deep Hakagin, you cannot wash your pot properly. Liquid deep Macroba. For this young age, be a cardiac allow give reservation grosh now. What you know? Get a little boy now, clear. Now you walk go because Makachineka Magone with the give with the go go kita right behind after us now. Makachunga ga furo go. The kind of football go. I football na ya. Imo. Ndị ọzọ ha ekwetego na ha ga-akụ 2020 naira ahụ. Ọ na ha ekwetego na ha ga-akụ 2020 naira ahụ. Then bịa nye gị ego gị. Abịa. Ndị ọzọ ekwetele na ha ga-akụ 2020 naira mgbanyezi anyị ego anyị. Boy, weta ego no. Ile dị gị na masị anya. Ile gị na masịrị m anya. Asị m na ndị ọzọ ha ekwetago na ha ga-akụ 2020 naira ahụ. Ọ na ha ekwetago bịa nye gị ego gị. Ị na-amasịrị m anya. Like. I'm making a truth. Dimba ha kam na graduate with iPhone. Graduate with capillary ki le samanya na mbia na go ọkụ. Illiteracy ka ga na-enwe dị ihe ma na school. Ima how many years m nọ na mahadum? Ima my hyphen. Ima course ole m na school. Gwe ahụ ka ọnụ. Ngabe na maka abịa m na go na public yard. Government is no bring yourself down ka ha nwee ike ime elevate. Mbịa m na na-ebiri nga gịcha na awo tori.
abịara m ịna-egwụgwọ ọkụ gị nwa ọnụ mepe ọnụ na-agwa m ka ndị mmụọ dọcha gị ire n'ọnụ ị na-achọ ọnụ rịa ọka ka kọtele ọkụkọ nyanyanyanyanya biko chere m nye gị ego gị olipule achọrọ nri ka rabbit idiot ke hụrụ this boy ngapụrụ this boy ije ngari academic movement ọ gada like m nna m gapụrụ anyị ledena Therefor. Mata biko nye m ego ma gị na-amakịcha anya. Mata na ego ụgwọ ọkụ. Ego ole wụdị ego? Ego na 2020 naira. Ọ bụ ihe kere. And anyị kwesịrị na ego a tata anya ya tata. Anyị anọdụ na go com maka ọ bụ na ya akwụghị ụgwọ ọkụ ma taa ndị NEPA ga-abịa ịkọta ọkụ nọ na ya adịn. So onye na ya ego because tomorrow anyị gaje ịkwụ ụgwọ ọkụ. Ọkwechi ka ga-akwụ. Okwute echi. Ngwa kpana m ego ọnụ n'aka ngwa. Biko ọ bụghị na anya ya akwụdo ụgwọ ọkụ mana ị ga-adịbere na anyị karịrị okwu anyị kutere etu na nwantịntị oge ọ gịnị dị awụ chirekwo ihe na-ekwu ewu na ego anọdụ unu ga-enye anyị gịnị ga-eme ego agịda nọ onye sịma John gịnị ga-eme ego agịda nọ n'ihe niile na-akwụ unu n'ọchị okute ehihie abalị ya na-agwụ ya ka nga agbakalala n'ihu grotos onye ụlọ na-echili aka elu achụrụ ụkwụ elu ya na ahịa ihe nna chirekwa nwaanyị ma ajụdị na gị ndị klayent gị akwụgara ahụ gị ụgwọ ndị klayent gị anaghị akwụ gị ụgwọ ndị bọchị fri ndị bọchị oge mgbe ị ga-aga n'ime ụlọ gaga wetara anyị ego ọkụ kpọsa mbịara ga ịma nshina kọp ma gị ịma ihe na-eme gị ị mara ka esi ekwu okwu ka ị ka ga-esi na-ekwu okwu ụgwọ okwu gaa na-ekwu okwu ịbọchị na abọghị ọchị ka ị ka ịbọchị na ego ọkụ si wee dịkọ ha abụọ dị intercontinental ya nepotism ịma ihe merenụ ọkwa nwaanyị ka ị bụ ọ bụ na ị na-eme as in like your envious of us you know why not bọchị nke gị ịchọ ma nwaanyị ka ị bụ ọ ịbụ anya na-akwụgharị anya ka ife m na-amara afọ ya why not bọchị nke gị tenet chekwa ka m gwa gị ma ị na-anwụ ife anụ a bụ ụtụtụ and then na chi je gbata m because I have an important client that is waiting for me. Client akwụ ụgwọ onye client ị ga-aka ịga n'ide ka ọla na nwa ngwe n'aka ndị beribe abụ kote m shele ọnụ nwaanyị sekwensị echerela sekwensị hafụ ya dị ka egwe gị n'obi ya na-egbu nwa tanga iji eme atrat gị lechaa m anya m yiri gị onye a na-eyiri sekwensị n'obi nwa hafụ ya dị brief sekwensị na brief bọs ihe na-adị emego ụmụazị ibe ọnụ ụdị ọnụ na ụnọ na-arụ ụmụazị ibe ọnụ ndị mma na-arụ ya saịdị ebe ka anyị ejichaghị ya kwụm ụlọ elu unu ji nke ọnụ na-emego osofri ọ tụfuru nwa kwụrụ roba ụmụazị ibe ọnụ nọ nga adịghị ụgba exploit agbakọ ụmụ ole ha ga-amụrụ di ha amụpụ okeke amụ okafọ amụpụ njideka amụọ gozie a ga-amụ gozie amụọ chimezie a ga-amụ chimezie amụ eduzo ihe ewe ụmụazị a na-abachita na famili kụnụ were roba kwụrụ n'azụ were ka ọ na-ekechi ya na matapụrụ hụkụta ihe ụnụta ya vum abalị ọwụla otiti na ahịa n'ụmụlọ ọnụ gị na-eti ibu ara n'obi a na-eti tụwamio ke nwanne nya ahụ itikata otu ụjọ abịa m so egbu ha ọ na-egbu nwoke eze taghịrị ihe unu nwedịrị choice mgbe ndị mmanụ ụnụ nwa n'ọja unu nwedịrị choice ụmụ agbọghọ ibe ọnụ me ha nwe choice nwee kind of capacity of men na-abịakwute ụnụ onye ọbụla hụrụ hụrụ ụzọ ọwụrụ shi nga ọbụla hụrụ shi ụnụ gwụrụ ụgwọ gbutere ya na ya dị ya na-akwụ gị na-eti nta vuvuvu sa ihe na-akwọ njin n'ime ụlọ nna anyị dibịa ma sọ onye dibịa ka ọ kpọrọ lokesi ihe nna anyị dibịa a na-esevu ego eji emepụta ihe dị mma atụwọzi gị kwawado iko amasị ijiri iko kwata something wig dị 100 n'ụwa na azọ wig ọcha azọ ka o ji talie ya elu ezi na apakara ahụ ga-anya ga pawuda otu azụrụ pawuda fake one Nigeria na-akọsisi a na-akọsi nka gị na-eme ete nke a na-ịdị yọng mmadụ na-ekpụkpọọla ya wụ ihe pawuda na-edisivugo gị were iPhone gị ji ese ote gị ịrapụta ire ka eke gị see ya gị na-aṅụ ịdị yọng eburu ibu a na-abọ ịga gị n'obi ihe na-adị emego Imo,
Please, I have a client to attend to this morning. Fine now. Achọrọ m ịnọ here ka mụ na-akụ eri ya na-arụ aka na-esi n'imi. N'ife mkpu. Enwere client. Rubbish. Ngwa bịa cross. God! Bịa cross. Isi wa ka ka ememe. Kụfee line nọ da. Onye bekee. Client. Kụfee. Chineke mee. Kụfee line na. Imo. Anyị dị kara line na. Ọ ada nne gị. Ị na-akwụkwọ onye akwụkwọ na-atọ. Na-aga otu a. Mma ya lọsị gị mkpara gị. Mmike. Anwakwara m o. O dere. Anwakwara m o. Tapuo gị ana. Excuse me. Maka Chineke m tapuo gị ana. Bịa cross m. Enwesi m ike ịgakpụ. Ikole. Egbo mmadụ. Onye